Gọvanọ Chukwuma Soludo akpọkugo ndị Anambra ọnọnụ n'ọpụlije ga akwado akụlue ụlọ ọkpọrọ okwu anụ ha oge ọ na-ekwu okwu na mmemme ngosi omenala 2024 achịkọbara nyere ndị otu jikọtara Anambra State Development Union na Lagos emere ya na National Stadium dị na Surulere, Lagos. Onye nta aka bụ Justice Onyemobi pụtara ya ụka. Aka na-achị steeti a bụ onye kwupụtara okwu site n'ọnụ osote ya bụ dọkịnta Onyekachukwu Ibezim kọwara mkpa ọ dị ka ndị Anambra bi na mba ofesi gbaso amụma akụlue ụlọ iji wee nyere gọọmenti Anambra aka n'ọrụ ha na-alụ iji wee fụ na steeti a bụ ọpụrụ iche. Aka na-achị steeti a mere ka amata na gọọmenti ya na-eme ihe niile ha nwere ike ya iji wee belata enweghị nchekwa ya nakwa ịchụbaga ndị agboro n'ime ụlọ nakwazi ọtụtụ ihe ndị ọzọ na-egbochi steeti a ịchawapụ ma kpọkukwezie ndị eji okwu ha agba izu ka ha nyere aka ma gbadoro gọọmenti aja n'ukwu iji wee fụ na ọgụ a na-anụso enweghị nchekwa nakwazi ihe ndị ọzọ ga-abụ akụkọ echefuru echefu. Na onye bịa ọ ya afụ na nwoke na ife na-eme ọnụ na-aga na ife anyị na-ekwukwa bụ na akụlue ụlọ eme gịnị okwu ebe o si wee na-elota alụfa maka ụlọ anyị na-akpọ akụlue ụlọ egwu dị iche iche ife ọbụla obodo ọbụla nwee bụ omenala anyị chọọ ka anyị na-egosikwa ụmụ anyị ndị nọ na Lagos na-egosikwa ndị obodo ọzọ ife etu anyị si emepe anyị na ka anyị ghara ichefu ụlọ. So omenala niile anwa ka anyị bupụtara wee kpọọ ya Cultural Day Festival.